onyonyo a ndị anyị na ha nọ n'oge a bụ ndị Ikorodo Ụmụndụ dị n'okpuru ọchịchị Udenu dị na Nsụka. Anyị na ha ga-anọ ka ha nwee ike wee gosi anyị ka ukwu egwu ha si adị n'ụbọchị taa. Chetakwa na ihe a bụ egwu ọdịnala bụ nke anyị na-egosi unu. Aha m bụ Juliet Anọzie, Ada Igbo Juliet. Anyị na ndị a ga-anọrị n'oge a ka ha nwee ike wee gosi anyị ya bụ okwu egwu ka anyị mara ka egwu a si adị. Mana ọ bụrụ na ikiri egwu Ikorodo anara eje n'ebe onye ụbịam, nke a bụ nke anyị maalụ nke ọma. N'eziokwu ha ga-emetụrụ anyị ọkpa n'ala ka anyị nwee ike wee fụnya bụ egwu n'uju. Ebe anyị bịara n'ụbọchị taa bụ na Ụmụndụ dị n'okpuru ọchịchị Udenu dị na Nsụka nọ n'Enugu steeti. Ndị egwu ọdịnala anyị na ha na-abụ ga-anọrị bụ ndị Ikorodo ka anyị na ha na-abụ ga-anọrị. Ị na-anya n'ife nkiri a ị ga-afụ ọtụtụ ụmụ nwoke bụ ndị na-akụnya bụ nkwa. Anyị nwekwara ndị na-agbakwanya bụ egwu agba bụ ụmụ nwaanyị bụ nke Ada Igbo ga-esonyekwe wee metụ ụkwụ n'ala n'ụbọchị taa, maka na ife a bụ egwu ọdịnala ka ọ bụ. Ọ ga-enye m obi aṅụrị ma ọ bụrụ na ị soro anyị wee nọrịa ikiri ndị egwu Ikorodo a bụ ndị Ụmụndụ nọ na okpuru ọchịchị Udenu nọ n'Enugu steeti. Keekwanụ ndị egwu unu, ke ndị na-etenya bụ egwu. Ndị unu na-ekiri n'oge a bụ ndị Ikorodo Ụmụndụ dị
n'okpuru ọchịchị Udenu dị n'Enugu steeti ọha ka anyị na ha na-abụ ga-anọrị bụ ndị ga-eme anyị obi ụtọ wee metụla anyị ọkpa n'ala wee gosi anyị okwu egwu ọdịnala ha na nke taa egwu ikorodo anara eje n'ebe onye ụbịam. Aha m bụ Juliet Anọzie Adigbo. Ana m asị ka inwe ike wee nọrịa soro anyị wee kirie nya bụ egwu n'ụbọchị taa. Amaara m na ndị egwu nọ na ya. Yes. Ama m na ndị egwu ga-agbatị anyị okwu na ama m na ha na ya. Iji wee gwa gị n'eziokwu na ndị korodo na ha dị nkwadebe imetụrụ anyị ọkpa n'ala igosi anyị egwu ọdịnala ha. Anyị chọrọ ka isoro anyị wee kirie ezigbote ihe egwuregwu a.
ga-egosi anyị egwu ọdịnala bụ nke anyị na-ekiri bụ Queen of Apostle Block Rosary Ụmụndụ bụ nke nọ n'okpuru ọchịchị Udenu dị n'Enugu steeti bụ ndị anyị na ha na-abụ na-anọrị bụ ndị na-ekiri na-emetụ okwu n'ala. Chetakwa na ihe a bụ egwu ọdịnala dị n'ala Igbo. Ugbu a anyị ga-agba otu onye ajụjụ bụ onye nọ n'ime ha bụ ndị na-akụnya bụ nkwa ka o nwee ike wee kọwara anyị ife gbasara ya bụ egwu ọdịnala Ikorodo. Anyị ekene gị. Ekene m ndị ọma na-ege ntị. Ekenekwe m gị Adigbo Juliet aka anyị dị n'elu. Biko gbasara egwu Ikorodo a anyị hụrụ na ọ bụ ndị Queen of Apostle Block Rosary bụ ndị nwe ya bụ egwu. Kedu ka ya bụ egwu si wee malite? Anyị kene Chukwu egwu a malitere n'afọ 1999 ka Chukwu si dị na asị na ọkụkọ ga-abụ oke na-esi na eju ebu oke. N'afọ 1999 ka anyị bidoro ịkwado ihe gbasara egwu ọdịnala iji kwalite ọdịnala anyị. N'afọ 2000 anyị bute ya bụ egwu anyị ejego ebe dị iche iche. Anyị kene Chukwu na ọ na-aga nke ọma. Ọ dị mma. Biko kedu ndị na-anọ na ya bụ otu egwu? Ihe ndị na-anọ n'otu ọgbọ a onwere ma ụmụaka ma ọgaranya anyị na-anabata onye ọbụla n'ime ndị egwu a maka na egwu omenala maka onye ọbụla. O nwere mmemme a na-eme tupu mmadụ anabata ya na ya bụ otu egwu? O nwere mmemme a na-eme na-abụrụ na ọ bụ ndị isi anyị na-eche gị na ịbụ onye nwere ike imenwe ha anyị na-eme anyị anabata gị dịka onye otu anyị. Ọ dị mma, anyị na-ekene gị. Biko ị gwarakwa anyị afa gị, kekwa n'afa gị. Afa m bụ nwa amadi Arinze Chukwu Atama, onye Ụmụndụ ebe a. Ọ dị mma. Dịka ya bụ egwu Ikorodo si wee na-aga, ị nwere ike ịgwa anyị ọtụtụ ebe dị iche iche unu jegoro jee gba anya bụ egwu? Ekene dịrị Chukwu Arinze Chukwu na ọnọdụ Ikorodo. Anyị agago ebe dị iche iche. Anyị agago ma Lagos, anyị agago Delta, anyị agago Anambra, anyị agago ebe dị iche iche na Nigeria. Anyị kene Chukwu maka nke ahụ. Kedu ihe kpatara eji wee kpọọ anya bụ egwu Ikorodo? Kedu ife ọ pụtara? Ikorodo a bụ ihe gbasara omenala. Otu egwu a na-akpọ Ikorodo bụ otu egwu ndị jikọtara onwe ha, ndị nwe ndị na-agbara egwu, nwe ndị na-akwara egwu n'ụdị otu ahụ. Nwekwara egwu ndị ọzọ enwechitere n'ala Igbo, mana nke nwere nke a na-agba ụdị egwu a, nke a na-echi ụdị nke a ka a na-agba Ikorodo n'ala Igbo. O nwechekwara nke ndị ọzọ nwere m ode nwekwere nke ọzọ a na-akwachi okwu, mana nke dị otu anyị si eme nke anyị ka a na-akpọ Ikorodo n'ala Igbo. Nwere nke ọzọ dị otu. Ọ bụ Ikorodo a ka a na-asị na Ikorodo anaghị ejebe onye ụzọ? Ọ ya nwa ka eji mara anyị. Kedu ife kpatara na ọ naghị eje onye ụzọ? Ihe kpatara na ọ bịara ejebe ma na egwu ọdịnala na egwu ọdịnala a na-agba ya na onye ọbụla na-enwere ihe ga-eji kpọọ ha ama mkpọnwụ ha maka na ihe a na-eme karịrị akarị. Ya bụ na ọ bụrụ na m enwere ego agaghị m abụ uru. Ọ bụrụ ya maka anyị na-ekwu, mana ihe ka mkpa bụ na egwu a bụ na egwu anyị na-echi n'ogbenye echi na-agbe, mana ihe dị iche na-atụ anyị na-akụ ya bụ. Mana ọ bụrụ na mmadụ akpọ unu, kedu ụdị ihe a na-eme unu iji wee kpọbata unu? Dịka anyị si mara ebumnuche anyị ma anyị butere ihe a karịrị akarị, mana onye ọbụla kpọrọ anyị si anyị bịa ka anyị chere egwu na anyị ga-agwa ya ka anyị ji eti egwu ya nwa anyị bịa na ọ ga-enye anyị ihe anyị ga-eji ṅụọ mmiri maka ndị na-akpọ okwu, maka ndị na-agba egwu, anyị chezere egwu maka na ogbo opi eficha ọnụ. Ya bụ na onye gbara bọọlụ na-aracha ụra. Ọ ya nwa ka anyị na-ekwu ya. Ọ dị mma. Anyị ekele ndị Queen of Apostle Block Rosary bụ ndị nke na-emetụla anyị ụkwụ n'ala igosi anyị ya bụ egwu bụ nke a kpọrọ Ikorodo, bụ nke ha kọwagoro anyị maka ntọala ya bụ egwu. Anyị chọkwara ka unu nwee ike wee kiri tọpụ ya bụ egwu nke fọrọ afọ. Daalụnụ. Nwa bụ nna ndị Ikorodo a Queen of Apostle. Ya bụ Mick Jagger. Mr. Jagger. Mick Jagger. Ị na-ajaga? Ọ ya bụ jiri mara m n'Ụmụndụ nke Nigeria niile. Maka na ịbịa na Nigeria na onwere ya na-azụ ya. Onwere ya na-aza Mick Jagger. Ịma ma abụ m Adigbo Jagger. Nna egwu anyị ekene. Okay, thank you. Ọra na-ekiri anyị na-ekene unu dịka unu na-esonyere anyị na ya bụ mmemme egwu ọdịnala. Anyị ka nọkwa na ya bụ mmemme. Ndị anyị na ha na-abụ nọ bụ ndị Queen of Apostle Block Rosary Ụmụndụ ka anyị na ha na-abụ nọ bụ ndị Ikorodo. Anyị na-ekene unu dịka unu si wee na-esonyere anyị na ya bụ mmemme. N'eziokwu egwu ọdịnala bụ ọdịwalụ gboo ka anyị na ha na-abụ nọ n'ụbọchị taa. Ha ga-emetụrụ anyị ọkpa n'ala igosi anyị ka ya bụ egwu ọdịnala si wee dị na ka o si aga n'iru. Aha m bụ Adigbo Juliet. Dịka anyị na-aga n'iru na ya bụ mmemme, biko sonyere anyị.